Good evening. Mba. Listen, where phone now outside, they be here. Him and in on Nigeria, Chile, get where phone. I think you go outside, they get billion. You see, where phone now outside, they be here. From that touch from you. Bishop, gap on one side, and the mud on our side. Now get him there. The mud on our side. Chebe me pay window. Me pay window. Akwa the bright suba. Okay, man, how will I mrenga ke padding haku dum? Hey. Nga ni room wagon taffy. Eh? Hey ya. Lanya. To a phone and like I'm not who galas of my get on. Last off my say phone now of my this girl. The way phone now of my game rebel gonna hold of my he got a good she. I'm okay to my hold up. If I slap you. Oh, yeah, more if you slap me. The boy, my shall tire my bishop or more pulia. You shall did the boy one. Yes. If you are here for interview, concentrate. Don't come here and big joker with me. Okay, Bishop. And I jump that thought from you, I bring you down. Okay, Bishop. Well, Lazo. Turn now. Asenge poro gebia na aga ije. Elehi mara ga kwada onwe. Nwan no. Anyway. Na giri mira. Anyway, Bishop. Aya were reverse bia, were aso bia. Were phone no. Listen, be serious here with me. Bishop, I'm serious. Don't joke with me here. Sorry. Keep that phone in who the way of money who. Tell Otele and then the onion de nebonata. Jesus. Welcome, Nebo. Yes, it was Jesus ahun Ghana, Chineka Bago Kunga. It was Jesus ahun Ghana, Mramo Jesus Kebiranga Bepro. It was Otele and then nebonata. Gave you one saying when nebo. P2 Alaska check up. KP and Gabia was saying when back get there, some that touch from you. My bingo. No way. Oh, gifts. Kushoku ike. Jidefo na naka. That is what I told you. Jidefo na naka. Njide like you shima me one side. Jidefo na naka shigi ga one side. Chineka bagoko. Jidefo na naka gesi mi shiga ga one side. Gift onye. Ahi Igbo gị. Onyechi. Onyechi onye. Ndubeze. Iwe onye ebe. Okiwe. Ebe na Okigwe. Obahu. If you will not talk louder, I will bring you down. And I'm not joking here. Obahu. Ebe na Obahu. Umurido. Nigga na naga handendo. Onye chinga ni rume wage taga. Kwe mani ha gaba ni huwa kudum. Yobawa. Ama. Onye ta progano. Mbao. Umunne ga diole. I deny. Telero zana. Sorry, really. I deny. But what this kind of chicken? What type of laughter is the laugh is this? Sorry, really. I saw that thing again. Oh, sorry.
Mago mụrụ ya mụ ka yiri eyi. Ọ mụrụ ya amụ Bishop eweliwe. Ọ mụrụ ya amụ. Henny nation Otele gafe chaka wo that's a yiri eyi just ta na ekpe akwa. Ọ mụrụ ya amụ. Political family. Yala local government family. Egarola kwa mahadum. Yes, sir. Hello la kwa mahadum egara. Abia State University, Uturu. Egotala. Yes, sir. Gene ka egro. Accounting. N'ime ụmụnne gị a mmaga na mpaga mụrụ enwere nke we onye ohi. Mba. Enwere nke isi na-arị mma. Mba. Enwere nke eji aṅụ goof. Mba. Enwere nke otoro gbagburule. Mba. Enwere nke agbara na bọtụ. Enwere nke agbere na bọtụ n'rọba. Mba. Imba ọ nọ n'ime. Mba. Onye goof ọ nọ dị a. Anyị niile rechacha. Ọ mụtachara ha ka obere ụmụazị. Ha bidobe ṅụwa ahịhịa. Whitlow Otele omele gị mbụ. Whitlow emela ote. Ịjụ am si Whitlow na-eme Otele we onye ara. Onye ara ịmasị otito togi n'Otele ịmasị ọwụ Whitlow. Ịmasị ọwụ Whitlow Otele Chineke agbaghị ọkụ. Bịara ịjụ m si Whitlow na-eme Otele. Whitlow Otele omele gị mbụ Jesus girl. Mba emebe m. Njọ ga-ajụ eke nke saa ama ajụ eke gị were ajụjụ ahụ mmege m na gịrị nkịta moto gbagburu. Sorry. Tekpara ihu onye ga-alụta onye na-ere kọmfa echi na ị ga-anọghị akwanyere onwe gị ugwu ma akpa gị ezigbo nwoke. Bịara ga bịa jụgharị m ajụjụ. Sorry. Iso ndị na-agwa abacha. Bịara ga ịjụ m Whitlow na-eme n'Otele. Gbaghara. Ịgụrụ akantị ọ ga-ewe akawo ihe ịrụ ya bịara nga bịa gwa m sị ịgụrụ akantị ma bingo. Gbaghara o. Damn you. Ma ahụ eze gị. Whitlow ahụ mele gị n'Otele. Nsị mba. Iji eri ọrụ na nrọ. Mba. Ị nọrọla nrọ mbụ ga na-aṅụ amụ. Mba. Ị gagidele n'ụzọ taa ga daa n'ụzọ gị ewere mmiri wụọ gị etete. Ọba nọ secondary school. Okay. Gbara 200 kilometers so mfe agba m mmiri kulitezi m. Okay. Ụlọ gbara tụ gịnị? 200 kilometers. Asa anyị gba agbachadị m ya sef mfe ntị agbazie m mmiri. Okay. Nwa na-efenti na family. Ada fenti. Agbara mmiri ya ete. Ashị m ọdịghị. Mba. Ịnụrụ taa ọ na-emeghị ka mmadụ. Ịnụrụ taa ọ na-emeghị ka na anụ voice mmadụ. Mba. Ntamu ọdịghị n'ime. Mba. Akwụkwọ oji adọghị. Iji akpa achị Otele akpụ. Ebere gị ugwu. Na-ekwusi okwu ike. Bishop. Ị ma anyị na-eshi. Ọfụma.
Pilot again. I chamo so sumoke call him. Pilot again, this is Pugialo. Mba. Odeke women, Odeke son and then Japari worker. Odeke son and then hey, listen to me. Liar, hey, listen to me. If you are not ready to enter into a man's house, you just read to me here. Sorry. Odeke Japari worker. Mba. Tiro onye oja wunu no gene re bohul. Odeke Japari worker. Mba ndị ma akpari nwoke o ama m sọla eme ụmụ nwanyị Onye pile mega na family unu. Mba o Otele go fu brush. Otele ge brush on ya n'ime. Nte brush sha no kwa n'otele mba o Eba m da question ege m na gere nketa nwụrụ anwụ. Ema se brush ji anọ n'otele. ama kwa mo Ema se brush ji anọ n'otele bira ga bịa gwa m se ma. o brush ja seze Chileke ge gbaga ọka ebere jumu. Ema se brush ji anọ n'otele nwa bingo. ama no bishop Oto ja wa tagide ema se ogwu ji anọ n'ime otele nwanyị. Ama kwa m Ida atọ m ihe a jụọ nwoke ọwụla ịma n'ụwa. Nwoke nwere ike imiti gị tige amụ n'ime otele gị. Okwu atọ ya na amụ ya the next day ya ra m otu n'ụmụ apụ. Okay emema Braga begwa be jum question Chileke agbaga ọkụ. ndo iwe wela gị Etere mama otele nwere brush ga enwe na amụ. Pra job m otele onwere ha. Ụmụ nwaanyị ibe gị ma ihe m na-ekwugbu eziokwu. Nwaanyị ji anụ ụta ya pụrụ okwu agarịga n'otele ya. for real I don't know sorry Braga be jum na mama otele ga ọwụ brush ka obu ma ọwụ okwu. Braga be jum question. Try it again. Otele go ja afọ asụ. oh omanyu O ja afọ asụ ga chụwa ma enyụwa. mba o Amụ benga ahụ ja apụ ya asụ. Ma bingo. sorry na osole nke ọ gịnị dị bishop Otele akụfurule borehole n'ime. Mmadụ letrala gị. ha bukwara Igbo aga m agụtalikwe ya Why ọ na-agị? Why ọ na-agị? Why nga aha ga-awụ Oshimiri Bedsyda? Every evil ga-akụtalie. aga m agụtali ya ndo Damn you. Agabegwa m do. Chineke agbaga ọkụ. anyị na-ekwu n'ọnụ na-emezi gị ya sorry go please come road Genotype gị. Blood group gị. O plus Ege nyelo dị mkpu ị na-eti. oh mgbe niile ka m na-anyụ chọrọ enyi ma na-eti oh I'm coming What put that boy there? Go from there. go and meet your mommy What number gị? 081 37959736 Kebishi na nọ na anyị. ọka iwe kwa Kam jụọla gị sị ụmụachi ndị a gwara sị mma gị mụ eyiri ihe eyi ka akwa ka ọwụ azụrụ ha azụ. Nke m na ha achụ gị na. amụrụ ha amụ deghị mmiri Ele ihe mmiri banye ele ihe mmiri. Ele ihe mmiri banye ele ihe mmiri. Ele ihe eji mụọ gị pụ ụzọ toruo ohu otu ihe ha. Gị bịa nga mma ga-amụcha naanị ga mụọ akwa ụmụ. Ọ mụchala. Ịdị afọ ole? adị m 27 Ịdị 27.
Good evening, sir. Nga blocking, and if I block you, you hate yourself. Biko, ikpere na. Hey, listen, I come that touch here. Listen, I come that touch from you. Listen to me, don't joke with me here. Don't come here, be much. No, lot I meet you again, you marambo. You know marambo some. Let away Buno Bianco Nata Koshimeze. Sorry, sir. I want to go Potogakana Kepa. Let his Bianca Nata Koshimeze. Sorry, sir. Okay, man, how will let me and Gaka, you have what do? Huh? Yes, sir. It's very bad. Okay, man, how will let me have you have what do Mungadi room again? God, help me. Yes, sir. Oh, yeah. Well, for now, can be here. Get away and clean the screen for now. Clean the screen for now. Get by here. They get away and Okay. Can't see ever. Gebe in head this girl. Change your color. By your TV. By your TV. Okay. How about you? I lazo. Okay. Tono. Sir? Tono, I don't want to get my mocha. Tono, crayfish. Tono. Okay. Branga be my mocha. Okay. Le wanya na TV ahụ te de ka war ghetto chicken on all. Branga bia mangabo. Le wanya dia aswana. Asigi le wanya dia. Okay. They bought the knock a guitar. They were a phone. I got some that touch from you. Branga beta koshimeza mangamoka. Kwa ho gita nde cherobi. Branga be eta koshimeza wa pingo. Enya the way phone ahụ n'ihu gị. The way who is straight this girl. Okay. They push you to fallopian tube. Let her konga. Let her konga na ho. Owe ho. Aha Success. Ahi Igbo gị nwa bingo dem you ibira nga be from success. It is success elube ndi n'aka gị. Gebia nga be gwa m sa ha gị success. Gebia nga be gwa m sa ha gị success. Nwaka ego. Branga be gwa m sa ha gị success. If you will not sit at a place you shake it there, awom go nwe, pe wom go nwe ga awom totu na. Pe wom go nwe make a costa de liri na mmiri, e ga awom totu na. Sorry, sir. Sorry, man was again. Sorry. You were like. You told you then krishi nyatru krishi ta. Branga be awom go nwe. Le wanye ba le the way who is straight to time bingo. Okay. Sorry, sir. Sagama ke go ege hu nwoke na ge puzo go me ase abia settle onye okada. Wala ha ge nwa ke go ge akwuli ugwo okada. O di mmadụ he. Branga bram sa ha ge nwa ke go. Nwa ke go nya. Ifoke. Ese?
Nwake go Ivoke. Ivoke. Iwanya ba. Mbo Enugu State. Ebe na Enugu. Onye ani nri. Ebe na nri. Banku. Iji ụmụ ole? Owo okwu munji. Iluboleji. No sir. Ede afọ ole? 25 years. Ị gara ụlọ akwụkwọ mahadum? No sir. Isi mgbakọ metụla gị mbụ? No sir. Na-ele anya ebe a. Na-ele anya ebe a seti ihu ọkpọ gị straight. Seti ihu ọkpọ gị straight. Okay sir. Ụmụnne gị ọ dị ole? 5. Ise ka adị. Nne gị na nna gị ha dị ndụ? Nna m anwụọla, nne m ka dị ndụ. Ndụ nna gịnị gburu nna gị? Ọnwụ. Ọkara nka nwụọ? Mba ọka bekwa nka o. Ọnwụ eru na family. Mba ada anwụkwa ọnwụ eru na family sir. Ọmụ aka ịgwaga mpa gị n'aka hụ nka gị bịa ịgwa m sị adị anwụ ọnwụ eru na family. Eleghị ọ ya wụ ihe m deturu na comments na akwụkwọ nka. Ọnwụ eru ebe mpaghara aka nka ya nwụọ gị bịa nga bịa gwa m sị ada aka nka dị a. Nwa ha gburu egbu na egburu ya na gịnị? ọnwụ. Then ọnwụ egburu ya egbu. Pagọgoro ihe akụgbuo ya. Bịara nga bịa gwa m sị ada aka nka na family egburu ya egbu. Ajụ m gị mbụ gị sọwa ọnwụ. Mpago je ezu ohi. Holy Ghost fire dey ezu oshi o. Then eleghị iji bịa nga bịa gwa m sọwa ọnwụ gburu ya. Ya dị ka mpago ọlabara ọnwụ ya kpọrọ ya gị sị egburu ya egbu. Mba aha dọ ya before ọnwụ. Then gị bịa bịbụ ya na egburu ya egbu ya dị ka mpago ọnọ eji oshi okpi bịa kụgbuo ya. Nwa bingo. Mba kụgburu ya kụgbuo ọnwụ bụ egburu ya ọnwụ. Dem you. Ọ kpụlekpekpe isi gị ji ihe wụọ geto katarala n'ụlọ. Wepụ aka n'isi gị dem you this girl ikpugbuola onwe gị nwa bingo. Ọnwụ eru ezinụlọ. Eji anya oke nshi. Mba o. Gị na onye bi? M na my sister, my junior sister. Ebe ka isi na-anọnyere anyị? Si na Enugu State. Gịnị ka ị na-arụ? M na-arụ na pharmacy shop. Nwoke enyi nwa mamịrị n'ụzọ iji anụ taa ga ewere anya lie ihe na-amụ ya ma ị gafewe ebe nwoke nwa mamịrị n'ụzọ. Mba, no sir. Onye ara nke ọnyụ nwa mamịrị ji ele otu amụ ya dị. Abụrụ gị ọnụ. Sa? Mmadụ ọ bụọla gị ọnụ mbụ? Enwela onye otoro gbagburule n'ụlọ unu? Mba o, owokwa. Egbe eluigwe kwanụ? Mba o. Ọ ndị amụsụ ka egbe eluigwe na-agbagbu. Oke ike ọ ji akọ gị? Mba, homifeshọn. Ọ da akọ m. Ihe m jụrụ agụwa ajụjụ njụọ gị ga-esa m ka ebe gwa m si nwere fenshọn. Aga nga ahụ na nwoke apara kula na-amụ lama bịara ga bikwu pepe nwoke ti ga-abụ na without okpu na ya para kula amụ lama bịara ga bịa gwa m si nwere fenshọn. Tem you this girl ikwugbuola onwe gị pepe rọ. Nwoke were amụ wig ahụ na ya gbara ma ring ọ na-ama nga o shefụta mgbe ga na-amụ agagharị m ụlọ ọgwụ bịara ga bịa gwa m si nwere fenshọn. Ọ bụ nne eji akpali mmụọ m. Onye riri braga bịa gwa m sị nwere feshọn.
Nwanyi begin na amagi ma ha nwere infection ja no ha go ụlọ ọgwụ ga check onwe ha. Gị mu gboro leke gara la ga treat onwe. Na-check kwa onwe mo. Damn you onye riri. Sorry. Onye ti amu no Otele gị na wafọte amu esiwe kabade. Braga be kwa say nwere infection. Ijaba knockout. No, sir. Mmaga onye knockout. Ụmụ nwoke ole trala gị? 2. Wele nke trala gị na fridge. Mbao. Na moto. Na palo. Mbao. Okpuru stair. Mba, no, sir. Ija anyo matamaghị. Now. Gịnị tụsaka this girl at this stage? Eleke wo ija. Ntụrụ gị ija anyo matamaghị. Gama po na. Yes, keep all your face straight. This girl, keep all you straight. Okay, sir. Boy, you don't know Otele ga-eyi borehole. Ibraga be tiri me now. Onye hụ nga ịtara ha ga masị atịpụ amụ na mkpụrụ amụ eso ba praga be zebe na. Sorry, sir. You were right. The way who got straight. Kwanti konya apụkanti mere. Ite ndị na-ejide belu ndị white garment. Praga bitiri me na. Again, yellow didn't win it. Amakwa mo, admit. Elekwa PJ timpu. Gbam PJ timpu. Gbam PJ timpu te kwara ahụ crayfish. Gbam okpi otishe timpu. I checked the husband can she. Damn you. Let me share chete. Let me share chete. After one. I think damn you wa bingo. O di mmadụ okpu kwegbe n'ime Otele gị ị ga-amasị okpu agbamala gerelasi na-eti mkpu icheta mi na-eti mkpu onye eri take me share the knock as sweat shoe but I'm gonna be gwa m say amụ genotype okay. Sir? Sir. Genotype okay, this girl. B positive. Hello. What number? 09048263393. Okay, man, ya ga bali ha kwadum. Yes, sir. Baria number. 09048263393. I'm a sharp. If you know you are not coming here for interview, don't send me request. I don't like it. You know you are my friend. I don't like it. I'm not joking here. If you know you will come here, you will not on time in camera for interview, don't send me request. I'm seeing your request now. If not, I'll block you. I don't take these things. Bueno, Bishop. Hamburger Bianca. Bega camera ke? Hamburger Bianca. Yeah. Okay, man, you have a mrenga ke bari wa podum. Yeah.
Get away ya. Onga ke beri Yes. ya. Onga ke beri meram ya. Onga ke beri meram ya. Be parishi placente. Onga ke beri meram ya. Telephone ana la ke piloto ke lazo. Ega de se phone na straight. De se phone na straight. Le la le ka me ga ka konye bu ayo. Me se phone na straight le ka ba ko ba ho of ma. Le la le ka ngwere. Ibere me ke pa gym. Kam to wa go jo. Wa bingo. Mutanda bo be tojo ya wuru ngwere de ka. De se phone na lazo. Lele. Lela leka. Lelo yeke wo for breeze bria bugamia go wo so ya top boy. De shaka straight onye reri. De waka straight lele. Braga bi tora makata. Ndoso mraka, ndoso buga yo futa ta ko ta ke de maka. Lele aleka. Bia asisa mob bia moba. De shaka straight de we am jurugene wayo. The waka straight. You like kaftana. That was a terror. But I'm getting ya. Kaki mena night gan. The waka straight. Aswana. Wapingo. It's in the nere chen and kata. Branga pia tora makota. Wapus. Tora makota. A brother again a hybrid. If the waka conyeta gayon. Wapingo. Nani hibu no logo keto na bucket jabamri. Branga pia wako. Deta gayon of tagafta. Meslata to kugahu. Broko basaram. Eriri. Odo. Branga pia no konye. Onye futaga no katimpa. To the man who neji de hende Catholic neji eme says na church. Oya ke branga bia tawra makota konye tagayon. Catechist. Were like akande jide says. Bia ga tewe ya nelu. Ma bingo. The gwa po graga yiri. Panda wasa neje re fura de nunu. Bring that your hand down. Next time, maybe I can get composed dress normal. Don't come here, give the way. I say, give me shilata kaka. I can't wing me shilata tia. Kaira Kwanda Bukineje, Mesuya, Nabuja, Oyake Gra, Bianca, Bianca, Makota. Damn you, Mami. I'm working with a sin like Ozule. I'm more one like it. In one woman like again, Mrammo. Branga be forget me le makelu egbe chori ifuro ichogo teli nefu da wure phone I'm on Bishop. Sit off from that chair. Like roach and the pastor Bianca Biadurum. Who ye name wolo. Sit up with their church and baby and Gabera Lasram. Grana walk clock ganerem. Hey, Motunga. Don't relax on that your him brother. Don't ever relax at the Achideka Bagoko. Queen Hoya candle white and a candle black. Look, we heard. Tomboge Bianca. Okay, but the whole American get party one called Ganiru. Aha, again. Chukwu Emeka. Chukwebekonya. Akubike. Ijomola. Ijiramunwa. Ilola one. Olo. Idafole. 28. Ama kebra teori remeya 28.
Amaki de were ire imere red. Amaki de were such ire. Amaki ire bia lanya baga kala Otele eyes na. Gekpo afole. Eri afole braga bia tore mi remeto red. Onye ki nyege foneke. Bishop on SLI. Are you here to question me? No. Then listen to me. Where I see Igbo na kworo mu kada Chineke agbago komwa bingo. Oh. Eri afole. Iri abụọ na asatọ. Ranga pe kwa mse ya guitar right. Bam to right. We who ka placenta you. Ranga bam to right. Naga na nega ha dendo. Sọsọ nna m. Lebe nege no gini gburu ya. Ọ nwụọla. Ha? Ọ nwụọla. Ma onwana. Yes. Don't know. Gini gburu nne gị? Ọ yara arụ. Don't know. Ndo. Ọ dị mma. Ị gụchala ụlọ akwụkwọ mahadum? Ee. Gịnị ka ị gụrụ? Building technology. Ebe ka isi na-anọnyere m? Anambra. Ebe na Anambra? Ika. Ọka. Ebe na Ọka? Ọkpụnọ. Iwe onye ebe? Abụ m onye Ugbo. Ebe na Ugbo? Not Ugbo. Ukpo. Ebe na Ọrantụ. Ebe na Ọrantụ? Iru eze. Ọ kịrị mgbawa ama o meele gị mbụ? Olu. Nna gị ọ lụgharịrị nwaanyị? Olu. Mpago ji agba ncha? Olu. Nna gị ji aṅụ goofu? Olu. Nna gị ji agba knockout? Mba. Gị nwere ji agba? Mba. Ụmụnne gị ọ dị ole? Ịsa. Ise? Ịsa. Listen, I don't want that laughter here, this boy. Lanya, mmiri Otele akọbeghị n'isi. Ihe m jebega gị interview awụ that na o nwere ike nwere ihe ime ga-ejisiri ike. Go outside, this boy. Don't waste my time here. I told that out here, this boy. Gịnị ka ịkpọ n'ọnụ? Anwụrụ. Then ọnụ ga-amagharị ege ma ọwụ question jụrụ gị. Mụ na gị nkịta moto gbagburu ya. Odi mmadụ gị mkpụrụ amụ gị na echeke ya wụrụ na otu. Bịara nga pịa takọchiri m eze. Kwa ọnụ kwụ ihu ka onye mkpụrụ amụ ya na-ezu ezu. Bịara nga pịa takọchiri m eze. Ị nwere nkịta? Ee. Lube nwaanyị. Gaa ma bụrụ nkịta dewere onwe. Ọ ga-awụ oke gị na nne ka ọ da n'oke. Sọsọ oke. Gaa ma bụrụ nkịta dewere onwe gị. Oke ahụ na-ahụ nwaanyị tụwa ime, nkịta nwaanyị na ya tụwa ime ya epughị ụzọ mụọ nwa. Gị were aha anyị nwe ha asị fada onye na-eme nkịta baptizim. Chineke agba gị ọkụ. Bra gị nwee nkịta. Nwe nwaanyị gị aga nwee nkịta. Nwa bingo. Aha nkịta gị ọwụ gịnị? Chelsea. Ọwụ dị. Ihe ga-enwu,
Ehege, I'm going to put to at the agony. The good young Hagger Kata, there were no law. But ball. Well, if you want their ball, I talk and I won't enter like him was at Lata. Still, you be goal and Kataka pools up a ball. What put you here? Oh, the mag for Nagashman Katankata. A chest of a few mamma. My bingo. Ish, Bokeshanyaga, he Michigan. Alone, you dim Guyana commence. Bokeshanyaga, what ten a screen of the wheelta. Don't joke with me here. Oh, yeah, Banyaga, Mayota. I'm talking to you. Hey, I'm an African coca. Banyage. Oh, me pegonu. Get him a pele. I say, Banya. Bishop went there now. I'm not going to say, Banyaga like this. Oh, yeah. It was no Quebec now. Well, one open. Telero Zana. Okay, to Church Libya. I'm not going to say, okay, to Chayetri, and they won't keep him. Everybody say, we won't keep him. Otiro, I never put Ramananya. Kebranga Biagam say, we won't keep him. Otiro, Buhania, Nanya, Kebranga Biagam say, we won't keep him. Let the Chetri be. Oh, don't get the shadows. I guess she Bokeshanya, oh yeah. She will not Bokeshanya. It has come to an end. Bokeshanya. I say Bokeshanya. Am I here with Bokeshanya? You could have a Naya, Bishop. Nagime. You could have a Naya. You must Polanya. Panya. Make up Panya. You go out of this live stream. Bodanya. My bingo. I say Panya. Ima Lanya. Apola me boya. Boya Fuma. Panya on a screen here. You want Panya, bring you down here and I'll block you. Don't joke with me here. Get a canaro. I'm an engineer. Bring that to your eyes close. Hi, Bishop. I said them you, it's a CJ why it easy. Must say do to Anya long. Kebianga Makesha, Edim Ganya. Say about that Anya. Gragason Kata de Room. Board the Anya screen here, yeah. You like it, Trala. I know. Oga, I will block you and I will block you. Don't joke with me. Me, you will pop Paula Tianya. Paul Tianya here. Braga Beckham so Moya ton and knock a trala. Emma Monketa Kega. Paul that I know. Omoya neutral on an gibi. Musike Paul de Anya. It is a joke bata. Onoga make a pem missing the way he put on a great here. I'm going to have Bishop. Then Onoga Rotunga. When hearing and more. Ibranga Birim. I am for the move, Bishop. I say, for that, you want big go to one Katara. Branga Pepe Muganya here. Podanya. Nama Momo Akiri. Branga Megono came with Pampa, Nama or Irium spiritually. Commissioner on the dry self. Okay. Again, you're loading Queen 80.
Baby, you're so sweet. Oh yeah, but that Anya to wait that with this boy. Or they can do all stupid. But that Anya. Oh yeah, to wait them. Baby, you're so sweet. Baby, you're so sweet. I'm coming, baby. You are doing what? I'm coming. Like you listen, Banya, my young brother. Oh yeah, you don't need shit to wait them. Banya to wait boy. Baby, you're so sweet. Baby, you're so I sweet. think Banya, this boy. Oh yeah. Baby, you're so sweet. Baby, you're so sweet. Baby, I'm coming. I'm coming, baby. Baby, you are so sweet. You are so sweet. Come in, baby. Genotype, okay? Blood group, okay? O plus. Phone number, okay? 081 380 36317.